go are dying in Kaduna. The man that won a Kaduna for Papa. Who go banana the mad in the road. Just Nene go to video. Yeah, about attacking Kaduna South. The main stage and Yamania Kaduna. Federal government was half a year. Where is the news about it? One of the television channels. You have to post to make this video. We have enough politics and why? Now you have the citizen now. Because you can't Kaduna State or say you back. India will be India will be a bedroom murdered. A bedroom murdered. Udanya hapo Nigeria back. Senior Nigeria Kabiko. Senior Nigeria Kabiko. Bikono. Genere Nigeria. Senior Anyaka o. Ai. Mumada go panin. According to your post to video on Instagram. Osinu nwere go ọbụna na adịghị any mad a mass na Kaduna. Onwere oge ọbụna na-adịrị any mmadụ na mmadụ every time a na-enye people in mass. Egodu ọkwa n'ụmụ mmadụ dị ya. Ọkwa n'ụmụ mmadụ. Kedu ya mere n'obodo a? Ihe ọjọọ ịbụ citizen of Nigeria. Ọ ihe ọjọọ. Buhari ya nyere anyị aka n'obodo a. Mara ị ga-eme ya. Tinubu nyere anyị aka Peter Obi na ndị otu ya. Onwe ezi news na-ekwu maka ọnwụ ihe niile na-aga. Chineke nekwanụ ụmụ mmadụ. Nekwanụ ụmụ mmadụ na ụmụ mmadụ na-akwụkwọ ahụ. Nekwanụ Chineke. Biko. Ai.